ndị Ogidi nke bi n'Ọnịcha ma ọ bụ na-alụkwa ọrụ n'Ọnịcha nke akpọrọ Ogidi Union Nigeria ngalaba nke Ọnịcha egosipụtara obi aṅụrị ha dịka ha merubere mmemme nke eji mara ha na mba ụwa niile nke mba niile na-ekwu maka ya oge ọbụla agbara ọnwa nke 7 n'afọ ọbụla nke a na-akpọ Nwafọ Ogidi Festival. Emume a bụ Nwafọ Ogidi Festival bụ nke ga-amalite na mkpụrụ ụbọchị 17 nke ọnwa Julaị n'afọ a bụ 2025. Ha gbakọtara oge ha na-eme nzukọ nke ọnwa Julaị ha wee merube mmemme a nke ha ji obi aṅụrị nakwa mmekọrịta nwanne na nwanne wee mee. Ha were obi aṅụrị n'ụdị pụrụ iche iji gosipụta ezi nwanne na nwanne na-atọ ụtọ ma bụrụ ihe kwesịrị ka a na-anọkọ dịka nwanne na nwanne. Onyeisi nke otu a nke akpọrọ Chief Oranyelu Ọnụigbo Nwamụrụ na Mma gosipụtara obi aṅụrị ya na emume a nke a na-eme ebe o ji obi aṅụrị ya wee kpekwa ekpere kpere onye ọbụla bụ onye Ogidi ekpere ma ndị bi n'Ọnịcha ma ndị bi na mba ụwa dum. Mitin ọnwa Julaị o wee dabakwuziela anyị na mitin na-eme Nwafọ mgbe sị na ife na-aya emeta Chineke ya etinye aka ọ gaa n'elu kasị elu wee na-asị Chineke bịa gozie ọjị ya ka eta anya ka ọ zụrụ na mkpụrụ obi na-aghachi ekekele ụwa niile. Nke a gosipụtara n'eziokwu na emume a bụ emume ndị Ogidi ji wee dị ebube nke fa ji echeta nwanne ha ma kwue ife dị mma ma ọ bụ mee ife dị mma nye nwanne fa ebe ọbụla fa nọ, maka na ha na-asị na onye Ogidi adịrọ anọ n'ụzọ wee na-eme mmemme dị otu a. Wee na-ekele Chukwu na-ayị ụmụnne anyị na-esoro were eme tata ka ọ narụ mkpụrụ obi fa n'udo n'aha Jizọs. Anyị nwabụ ndị kwudorie wee na-eme ya ụkwụ anyị ji bịa ebe a wee na-enwe aṅụrị nke anyị eji wee naghị aka mma in Jesus name. Na-ayị ezekutiv tinyere ife a na Chineke ya gozi fa. The executive Ogidi Union Ọnịcha branch bụ Ejiamat. Ịma na anyị enweghị họ anyị afọ arụ ya arịzi igwe anyị ezigbo igwe anyị nwere afọ ju omelọra anyị amara etu anyị esila ekene ya n'oyilukwara ya nso ọ kwadokwuru anyị na họlụ anyị. Nke a kpatara ka ndị Ogidi ndị bi na mba dị iche iche, ndị bi n'ala Igbo, ndị bi na mba ndị ọzọ ma mba ofesi ji efe ụgbọelu nakwa ụgbọ mmiri ịlọta maka ya bụ mmemme Nwafọ Ogidi.
anyị adịla anyị ncha niile na mma ọ dịla anyị mma ndo ka anyị na-ayọ arụ isi ike ife eji eme ife ogiri ji ya bịala anyị ọ dị na mma ogiri ya dịla anyị anyị wee yọsi ekele mgbe ya kedebe anyị ebe anyị mma chekwaba anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Honorable Secretary. Nna mekene ngi. No. Ege fifana mga no grita. Na nnọkọ ụmụnne amaka. Tuakodi. Ọ ka nnọkọ ụmụnne. Tuakodi. Ka bụ mbụ ndị dị ebe a. Ndị ebe a na ọmasị m. Tuakodi. Ana akene m maka ịnabata m. Ndị a nabago. Nwanne bụlere nwanne. Nwanna bụlere nwanna. Arụrụ nne. Gbara m n'ọnụ. Ndewo. Ezudo. Ezudo. Ezudo gidi. Tuakodi. Ebo Secretary. Tuakodi. Nature branch. Anyị na-enwere obi aṅụrị nwafọ anyị na-eme ya Ọnịcha taa anyị mee edozi ya bidozie echi anyị agarugo obibi that very Thursday echi niile wee ruo na Mọnde anyị wee mee nwafọ anyị wee na-asị Chukwu bilikwe ọ n'aka anyị ka anyị nọ zụọ anyị chee anyị wee na anyị mmemme anyị mmemme nwafọ anyị na-eme ya ka anyị members wey say we do also onya mmanu ibe ina kwolu onya ka isi ogiri igbo ogiri bụ ibe sika ogiri mụta bụ ihe na ndị so ibe ina na-adị mụ na ụmụnne m ndị obi ya na ndị ezi mkpọ ibe m ka anyị na-abịakwa nzuga na ibe dị ike dị na nzuga ibe dị mma ibe ndị obi dị ihe erika so daalụ Igwe otu nnaga ochie ya dị ndị ka inwe ka igwe ogiri maka ihe na-emenụ ọ na-aga ọfụma otu aka ọ dị ya dị Smato nwanne m Smato ndị a dị mma ọnwa abụọ ka a na-eme otu aka ọ dị obibo aṅụrị ka anyị nọ n'elu ya otu aka ọ dị olili karịrị anya ka etu esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe Chineke ya nọnyere anyị gbasara anyị ndụ n'elu ndụ anyị emeli ya na-aga n'abalị na-aga igbo nke onye nwe anyị unu ya afụgọdụ ndị iche ọ nnukwu nna anyị ka ọ bụ anyị na-ekele gị nna ogiri ga-adị mma otu aka ọ dị ọ dịkwere ya dị otu aka ọ dị kama na nna agwa onye ọbụla bụ onye ogiri ịfụ onye ogiri wanye na ọnwa ya otu aka ọ dị ibe nna abụzi na ụfọdụ ụmụaka ogiri abụrụ otu ogiri dị mgbe mbụ onye ogiri bụ ebe onye ogiri na-eme ọrụ ajụrụ ọzọ ọrụwu ibe dị na ya kama ndị be anyị na-asị na ọ bụrụ na achụzi azụga ezi anatazi anụ ụlọ atawa ọkụkọ mana ebe ogiri ụmụazị kịta gbakọrọ adị ma ebe na ndị ochie mana anyị na-ekwu ogiri nwụrụ anyị kama enye na anyị ogiri na-azọ nwanne ebe na-azọta ike ekenekwa m mmegbu a na-eze ka anyị na-achị amalụ ndị kọndịtọ ndị ike nka ka anyị na-agalị ya ihe adị ka enwe ike ife ha ka anyị meta ihe adị otu aka ọ dị branch onye na-apụta ya ọbụla na-apụta anyị ga-eme egwu a na-akpọ otu aka ọ dị anyị na-ekele maka nkịta na-ekele maka nke onye n'ọdịnihu otu aka ọ dị ọgọst anyị sie ihe adị otu ahụ daalụ ezigbo onye ogidi ihe adị nnukwu mmadụ ha jikwa otu aka ahụ wee na-ayọ onye ọbụla na-akpọku ọhaneze ka ha bịa nọnyere ha dịka ha na-eme mmemme a n'Ogidi
nke ga-amalite na mkpụrụ ụbọchị 17 wee ruo na mkpụrụ ụbọchị 20 nke ọnwa Julaị nke afọ a bụ 2025. Amen. What am I going to tell you? I know you put on a goodie.
anyị ekene anyị ga-etere mgbe ogene otu aka ọ dị otu aka ọ dị amen ekele m. Ị na-elele ihe a na Independent African Television Channel. Cheta ka ị pịa subscribe ma ọ bụrụ na ị na-elele ihe a na YouTube, ma ọ bụ pịa follow ma ọ bụrụ na ị na-elele ihe a na Facebook. Abụ m Chidi Ikenna Amobi, ka ọkwụlụ gbalụ nwunye di m. Night. In the day. Whenever and wherever. We are here for you. We are Independent African Television.